ndị nnukwute ụlọ ikpe nke dị na Anambra steeti fa hapụgokwanụ Bishọp Emeka Nwamkpa ya bụ onye isi ụka akpụje witi ndị isi ụka ndị ọzọ wee sị na fa na-egbu amụma ụgha na fa na-eme fake miracle. Dịka akpụpụtara fa n'ụlọ ikpe mgbe ahụ ya bụ ife wee na-afịọ nke bụ na anyị fụrụ onye isi ụka unu na-afụ kịta anụnwa a na-akpọ Bishọp Emeka Nwamkpa onye nke nọkwanụ na 33 wee na-aka ụka nke ya kama na ọ bụkwa na onye Abia steeti kama na obizi na Ọnịcha Anambra steeti onye nke afọ ụlọ ụka ya bụ Chapel of Faith Bible International nke dịkwana na 33 unu mana mbosi o jere ụlọ ikpe bụ 19th of June 2026 dịka ekpeburu fa ikpe mbosi afụnụfa na ndị isi ụka ndị ọzọ ndị pastọ rukwanụ 12 ka 13 na mbosi ahụ ejere ụlọ ikpe ahụ ka a na-akọwa na-agụsịsịrị Bishọp Emeka Nwamkpa ife o melụ gọọmenti Anambra steeti na ndị udo na-achị ji wee jekpụrụ ya na-agwara ya na ọ na-eme amụma adịgboroja na-akwụgasị ndị mmadụ ụgwọ fabia na-enye testimoni n'ụlọ ụka si na Chineke melụfa nke a melụfa nke ọzọ wanyị na onweghị Chineke melụfa ife ọbụla si na fa na-akpọta ndị mmadụ wee na-afụgasị ọfụ nya akọkata nnọọ kọcha si ya n'ife niile anụnwa bụkwanụ ife gọọmenti ji wee jekpụrụ ya na fa na-ele mmiri nsọ na-ele mmanụ nsọ si na ọ na-agwọ ya na-aghọrịgosi ndị mmadụ n'ụdị dị iche iche wee na-akọwa na Bishọp Emeka Nwamkpa kwụrụla ọtọ wee tịfa na ife niile afa gosisi na ya bụ ebubo niile a na-ebo ya na enweghọ nke o mere na aka ya ada ọcha nke bụ na onye isi ọkaikpe nọ n'ụlọ ikpe mbọsi ahụ bugaziri ikpe Emeka Nwamkpa unu mana nke anụnwa ekpere na 19th of June 2026 n'ọsọsọ ya bụkwanụ otu onye na imirikiti ndị pastọ niile ahụ akpụkọta sọsọ ya bụ onye bịazere n'ụlọ ikpe na ndị nke ọzọ na-akpọghọfa wee bịa ka a bịaziri na ya bụ ụlọ ikpe ka a na-akọwara anyị na onye nke bụkwanụ onye isi ndị ọkaikpe nke ndị Anambra steeti onye na-anọchite anya fa na afụghị ya n'ụlọ ikpe mbọsi ahụ onye ka onye ọkaikpe nọzi n'ụlọ ikpe mbọsi ahụ oduka obunyitezi ya bụ ife wee kpebezie ikpe Bishọp Emeka Nwamkpa wee nọrọ ebe ahụ wee sị na ọ ya atọghapụ ya na ọ ya enye ya ife ndị oyibo na-akpọ self recognition ụdịka ntọghapụ anụnwa atọghapụkwanụ Bilod mgbe ya na Very Dark Man na-enwe nsogbu nọntu anụnwa ka esi wee tọghapụkwa Bishọp Emeka Nwamkpa na onye enyere ụdịka ntọghapụ anụnwa na-enwezikwanụ ụgwọ ya akwụ na-atọghapụrụ ya abụghọkwanụ na ikpe ya na-ekpechaghị ya na ife atọghapụrụ ya bụ enwezi ikpe osizie n'ụlọ bịa wee na-abịazikwanụ ya bụ ụlọ ikpe bịa na-azala ọnụ ya na ebe unu fụrụ ya kịta abụzikwanụ ụlọ ụka ya ka ọ nọ na-anyụ ahụrụ poopoo na-agụsikwa egwu ike unu fụrụ egwu ndị chọọchị membia na-agụ ebe a fasino ae chimekwe n'aka nke nwanne Chukwu zakwara anyị ekpere wee na-akọwarị na mbọsi ahụ enyere ya ntọghapụ na ndị chọọchị membia na faju n'ụlọ ikpe unu makwa na ndị chọọchị membia na fa ekweghị ekwe na mbọsi izizi ahụ fa na ndị isi ụka ndị ọzọ jekwara ụlọ ikpe na ndị ụka ya jukwara ebe ahụ jupụta n'igwe fa karịa ndị memba ndị chọọchị ndị ọzọ nọrọ ebe ahụ na-aba na-ekwu na Bishọp fa na aka ya dị ọcha na o soghe na ndị amụma ụgha na o soghe eme amụma adịgboroja na o soghe ele mmiri nsọ na mmanụ nsọ na ọ ha agwa ndị mmadụ na Chineke na-agwọ ya na sị tọghapụrụ fa pastọ fa onye ka a bịakwa n'ụlọ ikpe nke a mmadụ wee karịzie ọ bụrụ na atọghapụghị ya amakwụkwọ m ụzọ ebe a ya eti wee kpụrụ ya wee pụ ndị chọọchị membia ka nkụ n'ụlọ ikpe nke bụ na-atọghapụziri fa onye isi ndị nchụaja fa wee nọrọ ebe ahụ wee na-enwe aṅụrị abụrụkwa obere aṅụrị na unu n'anya tata bụ ụka na Bishọp Emeka Nwamkpa nọkwa n'ụlọ ụka ya na-agbara egwu si na chi ọ na-efe zakwara ya ekpere n'aka Acharị Nwamgbafọ na ndị udo na-achị nke bụ na ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ọdụzikwa ka aghụghọ ọdụzi n'ife nwa na a na-eme na onye nke bụ mmụọ mmiri na-anakwara ya 50 ikpechikọm 50 milion naira na si kedụzi ka o si wee ruzi nke Bishọp Emeka Nwamkpa asị na-atọghapụrụ ya na anaghị ya ego na ya bụ ife adị ọkwọ mma na akwa ọkụkọfa na-enweta ife anakọjefa uruzie nke ndị isi ụka na enweghị ife anaje onye nke anụnwa ebe ụfọdụ nọkwa na kọmentị na-asị ọbụla ọkwọ mmotirio ifefe akọkwa ka mma akọrọ unu na-enwere ike na ntu atọghapụ Bishọp abụghọ na ndị bịa binye aka unu mana enwe ike ịtọghapụ mmadụ mana onwe ndị ya ebinye aka si na onye a na fa na-ebinye aka ebe ọ nọ na mbọsị ọbụla e nwere ikpe na fa ya adụkwanishọ na onye abịalụ na onye agba ọsọ na gọọmenti kpụrụ fanwa na-enwere ike ndị nke ahụ ọbụna onwezi ifefa weta debelụ gọọmenti bifo wee tọghapụkwanụ Bishọp fa ahamakwụmo kama na ụdị ntọghapụ nke ahụ abụghị na ya na ndị agha ego na ndị ahụ nwee ike atịfa
weta mkparịfa ji eme travel maọbụ onwe ebe ị nwere ụlọ iweta akwụkwọ ụlọ maọbụ akwụkwọ ana debe n'ihi na agaranti na bishọp ụnụ na ọ ya agba ọsọ na mbọsị ọbụla enwere ikpe na ọ ya abịa n'ụlọ ikpe ntu esikwa wee mee bilọd mgbe ya na very dark man na-enwe okwu ebe ụfọdụ na-asị onye ma na bishọp na o kwuru nnukwute ụgwọ ka enwere ndị gọọmenti ibia bịa chọta ya ebe ahụ ma afa nnukwute ego nke a kpọpụtara sọtụ ya n'ụlọ ikpe hapụ ndị ọzọ ọpụ na onye ọkaikpe ndị gọọmenti abịaghị enyekwa ya beelụ na ya bụ ife na onwekwara ike amakwụmo ifefatikwa ka nna atịrị ụnụ ọ bụrụri na-esetụrụchagori ya bụ okwu n'azụ bife abịazie n'ụlọ ikpe wee kọzie afa ife akọ ka e wee mejuzie okwu nke bụkwa eziokwu bụ na onwekwa ife dịka nnwere onwe nwoke mmadụ apụtagokwa ka o jee n'odewe nwunye ya na ụmụ ya ụfọdụ na-ajụ ndị isi ụka ndị ọzọ akpụje enye nafa ma nke na-ebu aka odo n'isi na ndị ọzọ niile ọ na fe etoghọbi ụlọ ikpe na ndị nke ahụ na si kedu mbọsị a ya akpọpụtazifa n'ụlọ ikpe ebe ụfọdụ na-atị na bishọp Emeka Nwamba na-enwere ike obu na-ejego mee nyocha na nzacha chọpụta na nwoke mmadụ na aka ya ada ọcha asị ka atọghapụ ya ụfọdụ na-ajụ dadiji nke onye anụnwa bụkwanụ King Solomon nwoke nwa nụrụ ụmụ nwaanyị 55 kedu mbọsị a ya akpọpụta ụlọ ikpe ka onye ọbụla afụ ya bụ nwoke amatịghị ụmụ ya na ndị nwunye ya na-anakọtị ndị mmadụ nwunye fa na-anakọtị ma onye nwaanyị onwe ụkwọ nke ọ fụrụ hapụ pastọ mkpi na-agbara ọha ewu ọlakarịpụtụ ọlatụnde ịkwọkarịkwala nwaanyị were ụtụ amụ na-atụwisi ndị chọọchị membia na-awada hei amakwụ nnụdị ife aka na-eme kenya bụ pastọ nụrụ ụmụ nwaanyị 55 mbụ pastọ Harrison Charles Anazodo nụrụ ụmụ nwaanyị 55 atịkwa na fa akarị 55 n'one ndị mmadụ na-ege ezi na ndị ọ na-anụ nwekwara ike ọ bụrụ na faru 500 nwoke amatịghị ụmụ ya ọ matịghị afa ndị nwunye ya ụmụ ya pụta kene ya ọ na-ajụ kedụzi onye nke bụ nne onye nke one ka ịbụ nke ịtọ ka ịbụ nke ite ịgwazie ya nke ịbụ pastọ yei atịkwa na ọ nakọchago ndị mmadụ nwunye fa na oji amụma na oji mmiri na o nwere ego na ọma ndị ụlọ ikpe na ọkwa ọ nara nwunye ọ nara ụma nwa ada nwaanyị na-alarị na-akpụgharị fa na-etiri ya mkpu ọchụ hei ọ bụrụ na onwe ndị mụta n'aka nwunye ọ nara nwunye kpọkọrọfa ncha na ekpupụ ya ụlọ ikpe na ihe afụkwa ya ịnọgidezie ije nụrụ nwaanyị ọzọ bụrụ elu ọnụ gbara aka ọ bụrụ ife a na-afụ n'aka onye isi ndị nchụàjà na-ajụzi ya bụ ụlọ ụka ya nwa dị na awada ọ baịbụl ka a na-agụ ebe ahụ ka ọ gịnị ka a na-eme ọ ụka ka a na-aka kedu ife ọ na-ezi n'ozi ọma hei ụfọdụ nọ na kọmentị na-ajụ na bishọp Emeka Nwamba na oyi echi ya takwa n'ụlọ ikpe ọzọ na ọ bụ na o nwere ikpe ebe ụfọdụ na-asị na edichọ na anya bụ ikpe na aka wubeghie na-enwekwara ike ọ bụ na oyi echi ya tazikwa ọzọ ịma na ndị mmadụ amaghị na-ahapụ gị maka afọkwom ebe ndị niuzu burie ma ndị Anambra steeti ma ndị ABS onwe dịrị ebe afụrụ ya na ọ na-afụzikwa nwoke ka ọ nọ n'ụlọ ụka ya na-agba egwu na fe depụtahụ ka amalụ ka anya bụ ife ti wee mee ọfụma o nwezi ike ntu afụrụ ya ọ nọ n'ụlọ ụka agba egwu ka ya si n'egwu ochie ka ọ na-agba ọ bụzie na ya bụ ife edepụta ka eti wee je mma abịakwa kọwara ụnụ ka ama na oyi echi ya takwa na onwe ikpe ka ọ na-abụ na ikpe ya na-akagbugwe ya na nwoke mmadụ enwere ugwu onwe ya